Akwụkwọ Ndị Ikpe isi nke 16. Samson wee jeruo Geza, hụ otu nwaanyị na-akwa iko n'ebe ahụ, wee bakwuru ya. E wee gwa ndị Geza sị, Samson abịawo ebe a. Ha wee gbaa ya gburugburu, chee ya nwa abalị ahụ niile n'ọnụ ụzọ ámá obodo, nọdụdụ abalị ahụ niile, sị, ka ọ dịruo ihe ụtụtụ anyị wee gbuo ya. Samson wee dina ruo etiti abalị, bilie n'etiti abalị, jide ibo ọnụ ụzọ ámá obodo, jidekwa ide ya abụọ, họpụ ha, tinyere mkpọrọ, tụkwasị ha n'ubu ya abụọ, buru ya rigo n'elu ugwu nke dị n'ihu Hebrọn. O ruo mgbe nke a gasịrị, na ọ hụrụ otu nwaanyị n'anya na ndagwurugwu Sorek, onye aha ya bụ Dilaịla. Ndị isi ndị Filistia wee rigokwuru ya, sị ya, raa ya ọnụ, hụ ihe ọ bụ nke ike ukwu ya dị n'ime ya, na ihe anyị ga-eji pụọ imegide ya, ka anyị wee kee ya agbụ, weda ya n'ala. Anyị onwe anyị ga-enyekwa gị nwoke ọbụla n'ime anyị nnu ọlaọcha abụọ na ọgụ 15. Dilaịla wee sị Samson, biko gosi m ihe ọ bụ nke ike ukwu gị dị n'ime ya, na ihe a ga-eji kee gị agbụ iweda gị n'ala. Samson wee sị ya, ọ bụrụ na ha were akwara ọhụrụ 7 nke a na-amịkọ ya amịkọ kee m agbụ, m ga-abụkwa onye na-adịghị ike, dịkwa ka mmadụ ọbụla si dị. Ndị isi Filistia wee chịgoro Dilaịla akwara ọhụrụ 7 nke a na-amịkọ ya amịkọ, wee were ya kee ya agbụ. Ma o nwere ndị na-eche anwụ na-anọdụ n'ime ụlọ. O wee sị ya, ndị Filistia na-adakwasị gị Samson. O wee dobie akwara 7 ahụ dịka a na-adọbi eriri nzuzu mgbe a ṅara ya n'ọkụ, amaghịkwa ike ya. Dilaịla wee sị Samson, lee, ịkwawo m emo, gwa m okwu ụgha, biko gosi m mgbe ihe a ga-eji kee gị agbụ. Ọ sị ya, ọ bụrụ na ha chịrị ụdọ ọhụrụ nke a na-ejighị jee ozi ọbụla, kesie m agbụ ike, m ga-abụkwa onye na-adị ike, dịkwa ka mmadụ ọbụla si dị. Dilaịla wee chịrị ụdọ ọhụrụ, were ya kee ha agbụ. Sị ya, ndị Filistia na-adakwasị gị Samson, ma ndị na-eche anwụ na-anọdụ n'ime ụlọ. O wee dọbipụ ha n'ogwe aka ya abụọ dịka ọghọ. Dilaịla wee sị Samson, ruo ugbu a ịkwawo m emo, gwa m okwu ụgha, gosi m ihe a ga-eji kee gị agbụ. Ọ sị, ọ bụrụ na ị kpaa osisi 7 n'isi m na-akwa akpara. O wee were ntu isi ya, sị ya, ndị Filistia na-adakwasị gị Samson. O wee teta n'ụra, were ntu nke ihe eji akpa akwa na akwa ahụ akpara bulie ije ya. Dilaịla wee sị ya, isi aṅaa? Sị, ahụrụ m gị n'anya, ma obi gị adịghị n'ebe m nọ. Ugboro 3 ka ị kwaworo m emo, ma egosighị m ihe ọ bụ nke ike ukwu gị dị n'ime ya. O ruo mgbe o were okwu ya niile kpagide ya ụbọchị niile, sogbukwa ya, na mkpụrụ obi ya enweghị ntachi obi ruo ọnwụ. O wee gosi ya obi ya niile, sị ya, ọ dịghị mgbe agụba gara n'elu isi m, n'ihi na onye Nazaret nke Chineke ka m bụ site n'afọ nne m. Ọ bụrụ na akọpụ m isi, ike m ga-esi n'ahụ m wezuga onwe ya, m ga-abụkwa onye na-adịghị ike, dịkwa ka mmadụ niile si dị. Dilaịla wee hụ na o gosiri ya obi ya niile. O wee ziga kpọọ ndị isi ndị Filistia, sị, rigota n'otu ugboro a, n'ihi na o gosiwo m obi ya niile. Ndị Filistia wee rigokwute ya, chịgota ego ahụ n'aka ha. O wee mee ka Samson rahụ ụra n'ikpuru ụkwụ ya abụọ, wee malite iweda ya n'ala. Ike ya wee si n'ahụ ya wezuga onwe ya. O wee sị, ndị Filistia na-adakwasị gị Samson. O wee teta n'ụra, sị, m ga-apụ dịka m na-eme ugboro ugboro, wee megharịa ahụ. Ma ya onwe ya amaghị na Jehova esiwo n'ebe ọ nọ wezuga onwe ya. Ndị Filistia wee jide ya, rukpuo anya ya abụọ. Ha wee mee ka ọ rịdaruo Geza, were ihe ọla abụọ kee ya agbụ. O wee bụrụ onye na-egwe ọka n'ụlọ ndị e kere agbụ. Agịrị isi ya wee malite irute mgbe a kọpụrụ isi ya. Ndị isi ndị Filistia wee chịkọta onwe ha ịchụrụ Dagọn bụ chi ha àjà ukwu, na ịṅụrị ọṅụ. Ha sị, chi anyị enyewo anyị Samson bụ onye iro anyị n'aka anyị. Ndị ahụ wee hụ ya, too chi ha, na ihe ha sịrị, chi anyị enyewo anyị onye iro anyị n'aka anyị, bụ onye na-eme ka ala anyị tọgbọrọ n'efu, onye mekwara ka ndị enyi anyị
egburu egbu baa ụba. O ruo mgbe obi ha dị mma na ha sịrị, "Kpọọnụ m Samson ka o wee meere anyị ihe ọchị." Ha wee si n'ụlọ ndị ekere agbụ kpọpụta Samson. O wee mee ihe ọchị n'ihu ha. Ha wee mee ka o guzo n'etiti ogidi. Samson wee sị nwa okoro onye na-eji ya n'aka, "Ka m nọdụrụ onwe m, ka m wee metụ ogidi nke ụlọ na-eguzosi ike n'elu ha aka, ka m wee dabere ha." Ma ụlọ ahụ jupụtara na ndị ikom na ndị inyom. N'ebe ahụ ka ndị isi niile nke ndị Filistia nọkwa. Ihe ha ka nnụ ndị ikom na ndị inyom 710 nọkwa n'elu ụlọ, ndị na-ele ka Samson na-eme ihe ọchị. Samson wee kpọkuo Jehova sị, "Onyenwe anyị Jehova, biko cheta m. Biko Chineke, meekwa ka m dị ike naanị otu ugboro a, ka m bọkwara onwe m ọbọ otu mgbe n'ahụ ndị Filistia n'ihi anya m abụọ." Samson wee gbakọọ ogidi abụọ nke dị n'etiti nke ụlọ na-eguzosi ike n'elu ha. O wee dabere ha, otu n'aka nri otu n'aka ekpe ya. Samson wee sị, "Ka mụ onwe m soro ndị Filistia nwụọ." O wee were ike rulata onwe ya. Ụlọ ahụ wee dakwasị ndị isi ahụ, dakwasịkwa ndị niile nọ n'ime ya. Ndị nwụrụ anwụ ndị o mere ka ha nwụọ n'ọnwụ ya wee dị ọtụtụ karịa ndị o mere ka ha nwụọ na ndụ ya. Ụmụnne ya na ụlọ nna ya niile wee rịda bulie ya, bugota ya rie ya n'etiti Zora na Eshtaol n'ili Manoa bụ nna ya. O wee kpee Izrel ikpe ọgụ afọ.